Otu nchọcha nke kwalite ozi banyere ezi ọnọdụ ahụike akpọrọ Health Policy Research Group Kọleji nke Medicine na Mahadum Naịjirịa dị na Nsụka chịkọbara ọgbakọ nkụzi mkpụrụ ụbọchị 3 n'Awka ebe a nọ wee lebanyesị anyị n'otu a ga-esi wee kwalite ihe ya na ma belata mpụ na akọrọ ndị omekome na ngalaba nleta ahụike n'ogo nta n'ogbe dị iche iche enwere na steeti. Ka anyị sonyere Chukwuemeka Modelim maka akụkọ ahụ n'uju. Mgbe ọ na-ekwu okwu na ya bụ ọgbakọ, onye odeakwụkwọ ụlọọrụ Primary Health nke steeti a bụ Odoziakụ Chisom Uchem chọpụtara na a ga-eji akụrụngwa ICT na ndị ọrụ nchekwa nke gọọmenti etiti nke steeti a na ndị na-arụ ọrụ n'okpuru ọchịchị kansụl niile dị na steeti a were kwụsị oshi a na-ezu n'ụlọ ahụike nke dị na mpaghara niile meghere emeghe na steeti a, ya nakwazi kwụsị ha ị na-enye ndị mmadụ nsogbu ije ụlọ ọgwụ mgbe ahụ na-aya ha, ma hụkwazịa na ụlọọgwụ niile bụ nke dị na mpaghara steeti a bụ nke nwere ezi nchekwa. N'aka nke ya, onye ndụmọdụ nyere ya bụ otu bụ Prọfesọ John Eze kọwara na ha achọpụtala ọtụtụ ihe na-akpata eji ezu oshi na ụlọọgwụ Primary Health niile nke dị na obodo mepere emepe na steeti a, ya nakwazi ihe kpatara na ndị mmadụ anaghị enwe ike ịga na ya n'abalị ma nweta ọgwụgwọ n'ọya na-aya ha. N'okwu nke ya, onye na-ahụ ka ya bụ otu si arụ ọrụ bụ Odoziakụ Pamela Ogbozo kọwara mkpa ọ dị na a ga na-etinyere ndị ọrụ nchekwa na-arụ ọrụ n'obodo niile mepere emepe dị na steeti a anya. N'Awka, abụ m Chukwuemeka Modelim.